John. Very Jesus baptism. John Davis. This is Nigeria. 2011.
business man. Oku Osisi. Ahumadiki. One of our corporate. President. Olu Progressive in USA. Every part of people. Everyone. Voice Fire Chairman, the People's Club of Nigeria, International. We are part of the machine here. Blessing Chuku, elegant meeting shop, boss on US. We are not at Drema, Legos Savannah. Company back at Chief, we do the philanthropist, understanding post of business for you. Chief Police in them, Police of West. Don't go to boys. Chairman, Aladimma Owa. Chairman, Prince, everyone for Oku Nwamma, Chairman. President of Igbo England. Yala tutu ndozo ndena kwa ha. Mande mura mande na kwa chuko kwezu. Ye kunu wetu ye wonde kala. Ye wonde kala la America. Ye wonde kala la Nigeria. Ana kwa weju. Ye yara yaka. Ana kwa sibo ye yara kwa yaka. No wala tuno na yaka. Umbe flopo yachi lano ye na kwa. Mama yelelo magalo wanine. Chukwu echedele ha. Ano obodo Igbo na-enye ya aka. Ano obasi onye dị na mba. Chukwu nyere aka n'ụwa ga-enyere nwanne ya aka. Chukwu gọzie ya n'ụwa ga-agọzie nwanne ya maka na nwanne n'ime ya. Ụwa dị igidi, elu ụwa dị egwu ekpere nwanne ya aka. Onye Chukwu mere eze ya echede nwanne ya. Oji ngaji eribu ka ya echede onye dị ya aka. Onye dị ya lelu tebụl chede onye na-eri ihe. Akara nwere ike iru echi elu were mee ntụgharị. Ya ka anyị ga-ekele gị ndị ime ya eme. Ya ka anyị ga-ekele ndị nyere ogbe ya aka. Ọbada enyedu nwanne ya ka ọ lere aka ya. Ọbada enyedu nwanne ya ka ọ lere aka ya. Hụrụ ahụ na ego na-adị ukwu nwere. Ego na-adị aka o nwere. Ego na-adị ọnụ o nwere mana o nwere ọnụnụ. Iwu na ego na-adị ukwu nwere. Ego na-adị aka o nwere. Ego na-adị ọnụ o nwere mana o nwere ọnụnụ ukwu. Ụmụnne m amarachala nke ya kpọtụwa. Ị na-ahụ okorobịa ya macha mma ma ọtụmadị na-ego ji. Ị ga-ahụ ndị mmadụ na-ekwu asịrị o ji ego ọ gara ịnwe ọnụ. Mụ na ahụ ego ego dị nwa ọnụnụ. Ego nwere ọnụnụ. Ego nwere ọnụ. Ego nwere ọnụ. Ego na-adụ ọnụ nwere mana o nwere ọnụ.
dị ọnụ nwere mana o nwere ọnụ n'okwu ego nwere ọnụ n'okwu ego nwere ọnụ ụka ego na-adị ọnụ nwere mana o nwere ọnụ n'okwu ndị ụwa na-eche na-agbakọ na-ajụzi ole ebe a na-ekwuwe mmiri ma ụkwụ na cheki a na-agbakọ ole ebe a na-agụ ole ebe a na-ekwuwe ihe ma onye meki meshin the money making machine sababu ndị ụwa na-echeki o ha na-agbakọ ndị ụwa na-eche na-agbakọ ole ebe a na-agụ ha onwe mgbe ọzọ anyị na-ekwuwe ọwụla star cruise sport ebe a na-eri oriri ikpe ya star cruise suit ọ bụ the same thing ikpe ya star cruise sport na the same thing na star cruise suit ebe ọ na-eri ngwongwo ebe a lara ngwongwo ebe a na-atụ ndụ mmanụ ebe a na-eri ngwongwo onye making machine aka ndị ji blọk ama gbori mmadụ ebe adịghị ihe itinye akwụkwọ gwara aka ndị ji nkume ama gbori ebe ebe adịghị ihe itinye aka akwụkwọ gwara aka ndị ji nkume ama gbori Spanish Island. okorobịa mewe ọfụma n'ụwa ahụ okorobịa na-eme ọfụma agala ada ahụ ya atọ agala ada ahụ ya enwere ike ijicha ahụ ya mee kpokpo were ahụ ya mee wọta were ahụ ya mee isi na-awa agụ na Spanish ya dị oke nwa isi na-awa agụ oge ga-eru ma a ga-eji awa gị mee pawụda Isi na wago. Onye nwa were Igbo. Isi na wago. Lampa. Oku Nwamma, I got Lagos on now 1 week. Ice water small. Oku Nwamma, Oku Alaku, I got Lagos on now so 1 week. Lumulo come this week. I thought I amazing till my young Lagos. From Nauru, I began to 5:30 in the morning. Kawala airport. Even people are black. Nja yoduo. Ye ko muzo.
Come on. You must have flight in Lagos. Me meeting up or give me safe flight again. OMG, we're 5 o'clock or to when you're motor. They got a motor, they are a porter. It will have no porter. I have a plan. It was a plan and then I land the arm. I'm back with the what? My business, I see your doing business. It must be also 1 week. The young man and Lagos will not sure when you're doing it. Make them new. Everywhere new. Everywhere I let them know more. New. Where will let us see your one line? Where's the speed you want to mention it? Some of that for where they are laying. Man, I for Lama for Yannick everywhere I get change. Major force in China or Nigeria. Nigeria, they will go to no security. It's ours. I will be sure come on, yellow, our Nigeria. Nigeria for you, when you so take half of go big boy. Give you a little money, half of a ramba. Also, BTC. Also, my man. Also, BTC. Also, them. Also, lemon. I know, really. Also, BTC. Also, always also, BTC. You are your man. What do you?